na-anya na kamera a na-afọsụ gị afọsụ ka ị na-ekwu eziokwu ọ ya na-ekwu eziokwu o nwere onye ọzọ unu ya na-alụ ọlụ anụwa mmadụ one ka unu dị unu agbalị ndụ n'ọlụ anụnwa unu na-alụ unu agbalị ndụ n'ọlụ a unu na-alụ kedu ebe nje wee gba ndụ ahụ kedu ndụ unu gbalụ ụda ịnya ọmakwala ife unu mere ọ ife na-akọwa bụ na ụda ịnya mala ife unu mere unu akọlịa na unu gburu mmadụ mgbe unu kọlịa ka ife o mee kedu ife ọzọ den ndụ unu gbalị one ka ndị wee gba ndụ afọ mana onye a igbo ọkwa ịma na nwanne gị ka ọ bụ kedizi ive eji wee gbuo nwanne gị kedu ụdị mistake mere gị wee gbuo nwanne gị nwee ike iru gị na-ene anya na kamera kedu ibe mezi gị wee gbuo nwanne gị kedu ọnwụnwa mere gị wee gbuo nwanne gị kedu ụdị ọnwụnwa dị ya mana okpeche ya na ana mara ọnwụnwa iso na ndị gbalụ ndụ kedu ndụ unu gba onye ka ndị wee gbaa ndụ ahụ mana mgbe a gbara onye afọ egbe kedu ibe gị nwa na onwe gị mekwa kedu ebe arụ ya dị arụ ya one ka ebe kedu ibe oke ị mara ebe o ji ebe ma niile wee bela aka ya na ọbịa then kedu ife onye ahụ unu gburu na-alụ kedu ife ọ na-alụ kedu ka unu si wee kpọta onye afọ unu bụ wee gbuo ya kedu ka unu si wee ike iru gị elu a na-afọ ọsọ gị afọ ọsọ wee ike iru gị elu kedu ekpọrọ ya na fon na-ekwusi okwu ike ọ bụ mechin ya wee bịa ka o ji ọkpa o bụ gịnị wee bịa mgbe unu gbusiri ya ka ezi ebe mechin ya dị kedu ebe ulie kedu onye buru mechin ya so meche ochenjiche onye nakala bụ kedu ibe ochenji na mechin ma tanki ma ihe niile onye nakala bụ masedi masebadi ochenji si ebunye onye masebadi kedu ibe na-anya dị mechin masebadi na go masebachike na-anya dị mechin Youth! Action! Youth! Action! Youth! Action! Action! Oh no, Chinaka na-eme kidnapping. Ogbuo mmadụ
or hide the overlap pass here. Onye ka isu ọkụ. We are not happy. Angry youth. Anyị ka isu onye ọkụ ogbo mmadụ. Valet pass here. Ọ na-azụ ụmụ ọkachi na Aguleri na-egbu ndị mmadụ na Aguleri. Ma ndị nteje ma ndị mmụeri. Onye ka isu ọkụ ụwa. Youth.